Nante. First of all, before any video na cheating, another highlight, fabulous. Nando tia mmadụ na abụọ mmiri mpọ. BBC Igbo need to apologize to Pussy people and also bring down the news for post on their page BBC Igbo because na the news bụ false news. Ife meme na abụọ mmiri mpọ ọ bụrụ na Obosi mana na-enekwa another building fabulous na ndị otu ya ji akọ ndị mmadụ na abụọ mmiri mpọ agwa. Then I didn't more feel alone. Really suffer. And I can't go on also do two applause. Everyone can go. Where they are. Can't ever now Shrine. Shrine. Make sure you like, comment, and share. And I'll also see a game with this building. Just introduce you. I'm up there. Making up for them. Mana ofiven cholo ka ịghọta na this video na watch kwa una, you will always see their signature everywhere. You will always see their signature everywhere. Mekwakwa this one, mekwakwa shrine here. If for chapel eba, if for chapel there, or shrine okay follow. That is to show you that now all those evil can boil down to these people selling na ha na-aga back to their root, because onye abụrụ nwa dibia, onye awụ ọgwụ ka o ji gwọta dewezie asịnya ebiakwa be ifụkwa na ndị let's go back to our root n'ebe ọ na-eje chukwa ndị nna nna ya n'okpesi ma ọwụ nọ ndechie na ebe ahụ ịghọtago, because ọ bụrụ dibia ka ọwụ the same thing with fabulous abụrụ dibia. Ọkwa etu a ha si ekele mụ na ha na-eji ada agwụ donata agwụ n'ụlọ, ọkwa etu a ka ha si ebunata ya na the only thing nwụ na Mathias na Maazị dibia ha meziri ihe fashionable enough that openly ịghọtago emeziri that openly you can engage in this thing without even oge mbụ ọ dibia wụ dibia ka ama na ịpụta ibu ihe nwere ụfọdụ ife ihe were debebe ndị mmadụ a na-ele ya anya na na-ekwo efuru ya. So ha nọrụzie na disguise of na-eme we are going back to our root na anyị na-eme omenala ha na-anụzie na that disguise wee na-emezi alụ wee na-emezi mpụ. Ọkwa ifuru ya nwere onye ifuru crucifix ebe ha apụtasị na ụfọdụ ndị dibia ụfọdụ ndị pastọ na-ejekwa agwọ ọgwụ ọkwa boy require down to that dibia ebe ka ha na-eji agwọ ọgwụ ọkwa na nke nwa dibia ka ha na-eji agwọ ọgwụ. So all these things Genesis boil down to ndị ajọ nwa dibia na-agwọ ndị mmadụ ọgwụ eji emefa. So ọ na ịfụ ka gọọmenti ji wee hodo ha ma na gọọmenti hodo ha for a reason. Two places ka discover from yesterday till today ha na-abụ egosighị okwu agwụ ha. O nwere nke egosighị chapel ebe edebe crucifix of Jesus Christ, o nwere nke egosighị olive oil ma o gosighị holy water o ji wee na-eje were abata. Ịmakwa n'eziokwu mana ịchọghị ikwu emergency. Let's go back to our root. Man, kedu ife gbasakwa alụ let's go back to our root. Ife gbasalụ let's go back to that root wona akụrụngwa niile ahụ unu ji go back to the root ka ndị a ji wee na-eme alụ a. Hence gọọmenti ji wee need iti mụọ anya n'ebe unu nọ. Yes, o nwere nke ife ọwụ Bible ka eji eme, o nwere nke ife ọwụ frame Jesus Christ ka ekowere ebe a kobe cross,
wee na-eme nwa nke fụrụ ebe a. So hence ọ bụrụ kịta na-enwelu 5 6 10 12 to 15 location of crime gọọmenti wee ruo ebe ahụ wee wụ na moto eji wee kọmiti crime niile ahụ gbado Lexus ị na-asị na polisi anyị etinye anya mụọ na ndị na-anya Lexus anyị etinye anya because enwego link ọ the same thing. Ebe niile a na-eji discover ndị a na-amapụ mmadụ ma ndị na-eji ohi ma ndị na-emefa akụrụngwa unu ji echiga back to root wife anyị na-afụ ebe a anyị ada afụ nke ndị ụka anyị ada afụ ịfụgodo onye ụka afụkwala akụrụngwa ndị let's go back to our root ọ ya etrace back to dibia nyekwara ihe ụka ukwu otu ife ahụ. So hence unu ji wee need ka investigate unu tiri unu anya ọfụma ka e wee dore sure na because let's go back to the root a mmalụ na ama all different alụ ka unu ji eme onweghị nke unu ji anya udo na-eji ha anya udo. Ndị ji anya udo were eme ọdịnala aha bịa na Facebook abịa enye mkpọtụ ndị na-abịa na Facebook abịa enye mkpọtụ ndị ọ na-akụrụ ọrụ ịghọtago ọ ndị ọ na-akụrụ ọrụ ụbọchị a kpọsịrị ha sịgo na ama m ndị native doctors ole ka na practice kwara onwe ha native doctor social media or no social media okite or no okite they are doing what they are doing. Ndị ahụ ndị nwere ndị ahụ ndị na-alụ ọrụ ahụ na ha na-eme n'ọdịnala ka fa na-eme ọ bụrụ na nwa ji ya eme alụ were na-eme mpụ ịghọtago. So ọ na-afụ ụlọ na-eme mmechakwa vidio akwụkwọ m ndị lose go back to their root ya na-afụ because na ọnwụ na ịbịara ebe a kịta nene ọnwụ na cross na crucifix na chapel mini chapel ka ifere edewere ebe a ya tagide ezugo mana ejiri Jizọs were ala ụmụ ọjọọ baa ịghọtago. Ọ ndị nwa dibịa in disguise na-eme ha jee ebe nwa dibịa jee ha ewuru Jizọs dewekwazi efremu Jizọs because na ha mana na ebe a wee ebe obi sarasara ha mana ebe a wee ebe nkwụwa aka ọtọ ha mana ebe a wee ebe dị generally accepted by people ewere ewe mee camouflage na-ekwu onye na-afụ ọfụcha ha come and beat me ịghọtago. I go in my house come and beat me ịghọtago. So more of them will be captured and more of their hideouts ịghọtago will be discovered. Ha gbawa ọsọ ịghọtago ha gbacha ọsọ ha gbadewe. There is no hiding place for them. This is Ezugo. Let's go back to their roots.